no kuge jota. Onye riri. Okay, it's got you here. It's got you here. Onye when ka hi. Oh, ni kam now. Get one way. Onye when ni kam ni. Oh, when ni ka now. Get one when ka. Ele ji hana ka rocket ana eja alo. Ele ye mere na height geji ye height rocket. E won ya now. E won na to o se do to di. Nam hu na wo to she do wo to de. Eh? Nam hu na wo to she do wo to de. E ma say tronjona, e ma say tronjona ho. E ma say tronjona ho ma bingo. E ma say ira fam. Education. When you are ready for this interview, come. Ice cream, Chinga hair ice cream, po. Sheba hair ice cream, she got po. Sheba hair ice cream, po. My pink on one. You don't get ice cream. Area waiting, I get a water sugar. If you are a bag, you don't get ice cream. Chile cabako. Hey, yeah, I'm not joking here with you. Stand up there, not joking here with you. Just at a hand ahead in Acadia. Just say an aladia. Say an aladia. Just say, we're packing up again. We're packing up again. We're packing up again. We're packing up again. The way for now, have been of my give lot of grammars. Come on, pass on. Hey, church here, bring you down. We're packing up again. We're packing up again. We're packing up again. We're packing up again. No thought. Branga Biajageza. Branga Biajageza. Lazo. Pago Jazzy. Huh? Wapakanga hit cover. Wapakanga head cover. Wapakanga head cover. Ibaleme Pomwig. When we talk to by naturally make interview. Ibaleme Pomwig. Image will and game as seen when a problem. Image will and game as seen when a problem. Image will and game as seen when a problem. But him when I lose, or team as seen when ham. Respect you when it just happen. The work against threat. Team as seen when ham. It would like an big with Adam. It's only go was say Adam. No one yet drug me water. I took them give me water. Mpago Jerry. Huh? I am a show. Meshikla tato kuga. Meshokwage tiri jita boga. Meshokwage tiri jita na bona church. Msiri meshokwage wa bingo. Abana kete kemba gebia ha wa mishi. They are closer. Yeah. There what? Space Abeleba. I am a pese. Sempaga hey. Me pese que na church. Msiki me pese. I am a shano. Biliata. Brefono.
Come home to yes, decent, responsible young man. We are one. Decent, responsible young man. About point. Nobody should know him. Anom UK. Ebea na UK Kenya. Anom Sheffield, England. Where phone anti the nakaga. Where phone anti the nakaga. The phone nakaga. Mas kula mi we here. Mas kula mi we here. Ewele wesa. Ijo mole. Onye. And when we reply now. Yeah. And therefore lead you home. A new customer just messaged you on TikTok. Anom 38 years. Reply now. You say the ole. As Anom 36 years. Messaged you on 30, 6. 36 years. Ka we age nọ n'obodo Igbo ka age gị nọ na TikTok. Yeah, age. Nọrọ nga ahụ dewe phone ahụ ọfụma n'ihu gị. Dewe phone ahụ ọfụma n'ihu gị mana ahụ gị. Jide phone onye mara ụta isha para nwaanyị dewe na laps gị. Jide yes. Phone ahụ nọrọ like that. Abịakwala nga abịa ewa m isi o. Ewa m isi na mena ga-enwe problem here. Ewele wesa. Oti kwara ihu ndị na-eme hormone breaker. Don't come here again. Ebe ewa m isi here. Iruwala ahụ ọnụ na. Ihu ụmụ nwaanyị ajadu na ahụ emewe gị bre. Respect onwe gị na. Ebela nga mbụ. Mba. Ije agba ncha. Mba. Iwe onye ebe. Onye Imo State. Ebe n'Imo. Onye Mgbidi. Ebe na Mgbidi. Onye Ụmụọma. Ebe na Ụmụọma. Ụmụọchị Family House. What year ka esi amụrụ gị? Amụrụ m 1987. Onye awọ 36 years. Onye eriri. Ike agwụ nwa mkpi. 1987. Oya ka ebere gwa m gwo 36 years. Nwa bingo. Ote kwara ahụ ọnụ ka nwa mkpi bịara nga bịa gwa m sị amụrụ gị 19 then ga-ebie gwa m sị 36 years. This boy. Mgbe ga your camera chile ka agba gị ọkụ. Ị na-amahụ age gị. Kromonto bịa. Them you chile ka agba gị ọkụ. Ịmahụ age gị. Bịara nga bịa gwa m sị 36 years while amụrụ gị 1987. Akwa mkpughe okwu gị na-achị ọchị. So ịmahụ age amụrụ gị. Ekwugharị gị ekwugharị n'ụlọ ọgwụ. Ekwugharị gị ekwugharị n'ụlọ ọgwụ. Mbasa. Oge ka m jụkwa emere gị exchange na nwa. Mbasa. Enwere onye ji gị kwugharịa onye ọzọ. Mbasa. Okay. Afụrụ gị azụ. Mba, amụrụ m ọfụma. Amụrụ gị ọfụma. Amụrụ gị ọfụma ịmahụ age gị. Emere gị adopt. Mba. Emeghị gị adopt. Gị bịa nga bịa gwa m 36 years. Bịa gwa m sị amụrụ gị 1987 which is 38 years. I mean 39 years. 1987. Onye okwu asị dị n'ọnụ. Naanị ordinary interview ebele werela asị bido. Ordinary interview ebere gị na nwoke ibe gị mege interview. I werela asị suwe m. Imitizie nwaanyị ị ga-aga ụgha dị ya n'elu nwa bingo. N'otu ọ dị. O dị mmadụ gị na-akpa aka n'ọrụ na o nwere ike nwere nkịta. Gị nọrọ nkịta ga-epughị ụzọ na-amụ nwa while emube nwa. Ịbịara nga bịa ireduzu age gị. O nwere ike ịpa ọrịa shuga agarịga na enwe onye manụ
Give you a better this age, he can't want me. Eweliwe Bishop. I say, get them you. Eweliwe, sir. Them you. Oh, the mother gonna get that one. I get us roll like Ngoma. Eweliwe, Ozugbo. I got to put on my natural baby. I say, get them you, Linus. Them you. Them you. Bishop, even I want to get it 8 years. It's same now. Get out of this place. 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 I will come camera. Ke kwan. Hey, don't ask me that kind of question. Like a one. Meaning what? Don't come here, give me a jump that kind of question. If you am kepan on Braga Saha demo. And when I'm Braga Saha demo, I bingo. Sorry. Sorry. Okay, then go back here, pant. Back here, pant. Acha me na no chi. That means come and get a VA, but Akanamo, a Lego Mwanyi, Akanamo. That means come and book a train, not here, make interview. Each Akanamo, but Telego Mwanyi here. Yeah, they were coming on and I get below talking Ramazo. Bala mo acha me na no chi. Okay, man, how I'm going to go social media. I think they were coming on and I get below talking Lazo. Ke kan do of ma. Oh, yeah. Yes, we're packing up again. Give with a bit. We're packing up again. We'll have VPN on Ebea interview. We'll have VPN on Ebea interview. Look at. Hey, yeah, we're packing up again. Look at. No data. In a role beneath me, whereas raw data. Look at. In a role in on me, whereas raw data. Chile Gbara.